Ụmụaka ndewonụ. Ọ ka bụkwa onye nkụzi unu, Maazị Ọchanigbo. Isiokwu anyị ga-ekwu maka ya tata ka bụkwa nke anyị kwuru maka ya n'izuụka gara aga. Anyị ga-amalitekwa ebe anyị kwụsịrị n'izuụka gara aga ka anyị nwee ike gbaa mbọ hụ na unu ghọtara ihe gbasara tens and units nke ọma nke ọma. Cheta na asị m unu na tens bụ mkpụrụ ọnụọgụ ndị ahụ nke nọ n'ukwu iri, units bụ ndị nke na-erughị iri. N'ihi nke a, ha kwụ n'isi onwe ha otu otu. Tata anyị ga-etinye uche n'ihe gbasara units. N'izuụka gara aga, akụziri m unu maka tens, kụziere unu maka units. Dịka ọ dị ugbu a, anyị ga-etinye uche karịa n'ihe gbasara units ka unu nwee ike ghọta ya. Maka anyị gaa n'iru, ka anyị detuo unu ụfọdụ ihe. Unu ga-ahụ 5, 6, 7, 8, 9, 3, 2, 1. Unu agaghị ahụ 10 ma ọ bụ karịa. Ọ bụ mkpụrụ ọnụọgụ ndị a dị otu a na-erughị 10 ka anyị na-akpọ units ma ọ bụ mkpụrụ ọnụọgụ ndị kwụrụ onwe ha otu otu n'ihi na ha erughị 10, ha erughị n'ukwu 10. Ọ bụrụ na anyị achọọ igosipụta ha ma anyị debe ihe gbasara tens and units, kee ka anyị ga-esi eme ya? Aga m egosi ya unu. Ka anyị gaa n'iru. Ọ bụrụ na anyị achọọ ka anyị gosipụta 5 ebe a, cheta na agwara m unu na mkpụrụ ọnụọgụ ndị a dị ebe a enweghị nke ruru 10. Ọ bụrụ na anyị chọọ igosipụta ya ebe a, n'ihi na o nweghị nke ruru 10, anyị agaghị ede nke ọbụla n'okpuru ebe a n'ihi na ha kwuru onwe ha otu otu. Anyị chọọ igosipụta 5 na tens and units a, kedu ihe anyị ga-eme? Anyị ede 5 n'okpuru ebe a maka na 5 erughị 10. Ọ bụrụ na anyị achọọ ka anyị gosipụta 9, kedu ihe anyị ga-eme? Anyị ma na 9 fọrọ naanị otu ka o ruo 10, mana nke bụ eziokwu bụ na 9 erughị 10. Ya mere anyị ga-edekwa ya n'okpuru ebe a na unit. Anyị chọkwanụ ka anyị gosipụta ihe dị ka 1, kedu ihe anyị ga-eme? Dịka 5 na 9, 1 erughị 10, anyị ga-edetukwa ya n'okpuru ebe a maka na 1 kwuru onwe ya. O nweghị nke n'ebe a ruru 10, ya bụ 10. N'ihi ya, unu ga-achọpụta na o nweghị nke anyị dere n'okpuru ebe ndị a maka na nke a dị n'aka ekpe bụ 10, nke dị n'aka nri bụ gịnị? Units. Cheta na asị m gị na tens bụ mkpụrụ ọnụọgụ ndị ahụ ruru 10, a na-agụ ha ka ukwu, otu ukwu, ukwu 10, otu a ka esi agụ ha. Units bụ ndị nke na-erughị 10 mana ha kwuru onwe ha n'isi onwe ha n'otu otu. Ka anyị na-agakwa n'iru. Ọ bụzikwa na ya achọọ ka anyị gwa ya ọgwa, ịgwa ya ọgwa bụ ide ma ndị nke ruru 10 o, ya bụ tens, ma ndị nke na-erughị 10. Ọ bụrụ na anyị chọọ ka anyị gwa ya ọgwa ma gosipụtakwa ha otu anyị si gosipụta ndị a na otu anyị si gosipụta ndị nke anyị mere n'izuụka gara aga, kekwado otu anyị ga-esi eme ya? Aga m egosi ya unu. Ngosicha ya unu, nye unu ihe omume unu ga-emere m. Unu mana otu anyị si eme ya ebe a. Ngwa ka anyị gaa n'iru. Ọ bụrụ na unu ele anya n'ugbo ọcha ma, unu ga-ahụ ebe m depụtagasịrị mkpụrụ ọnụọgụ dịgasị iche iche. Dịka ọ dị ugbu a, anyị gwara ya ọgwa, anyị tinyere ma ndị nke ruru 10 o, dịka 10 maọbụ 30, tinyekwa 11 maọbụ 21 maọbụ 21, tinye ihe dịka 8, tinye 3, tinye 10, tinye 5, tinye 11, tinye 6, tinye 9, tinye 15. Unu ga-ahụ na anyị gwara ya ọgwa ma ndị ruru 10 ma ndị na-erughị 10, anyị tinyechara ha ebe a. Ọ bụrụ na anyị achọọ ka anyị gosipụta ha, kee ka anyị ga-esi eme ya? Ka anyị gaa n'iru. Anyị ga-ebido na nke mbụ, 5. Anyị niile ma na 5 erughị 10. N'ihi nke a, ka ihe anyị ga-eme, anyị ga-ede 5 ebe a. Anyị chọọ ka anyị gosipụta 11. 11 nwere 11, ya bụ na o ruru 10 fọkwa otu n'ime ya. Ka ihe anyị ga-emekwanụ? Anyị depụta nke a pụtara 10 n'aka ekpe, otu fọrọ afọ anyị edee ya n'aka nri maka na otu nke a erughị 10. Anyị chọọ ka anyị gosipụtakwanụ 8. Anyị niile ma na 8 erughị 10. N'ihi nke a anyị ga-ede ya ebe a. Anyị asịkwanụ ka anyị gosipụta ihe dị ka 10 maọbụ 30, ya bụ 30. Ka ihe anyị ga-eme, anyị ma na nke a bụ 30, ya bụ na o ruru 10 ugboro 3. Anyị bịa anyị were 3 a ruru 10 ahụ mee gịnị? Dee ya n'okpuru tens, were efu n'ihi na o rughị 10 dee ya n'okpuru units. Ugbu a aga m aga n'iru inye unu ihe omume unu ga-eme ka m ghọtakwarị ma nkụzi a ọ bakwara unu n'ụbụrụ. Ọ bụkwa na gị eme ya ya agbagwoju gị anya, ma ọ bụ na ị nwere ajụjụ ị chọrọ ịjụ m, naanị ihe ị ga-eme bụ zitere m ajụjụ gị ma ọ bụ ozi gị na zie m@mmụtadịụtọ.com. Cheta ihe m kwuru, zite ajụjụ gị, ihe omume gị ma ọ bụ ozi gị na zie m@mmụtadịụtọ.com. Aga m ahụ ya, aga m agụ ya, aga m azaghachikwa gị. O chetakwa na aka m bụ onye nkụzi gị, Maazị Ọchanigbo. Ebe i si na-ekiri m bụ na Mmụta Dị Ụtọ TV. Sonyere anyị na YouTube @maaziagu.com, sonyere anyị na Twitter @maaziagu, sonyere anyị na Facebook na Instagram @maaziagu. Ka m gaa n'iru n'ụlọ ihe omume tupu m pịachie agba nke taa. Ọ bụrụ na unu nee anya n'ụgbọ ọcha, unu ga-ahụ mkpụrụ ọnụọgụ ndị m depụtagasịrị ebe a. Naanị ihe ị ga-emere m bụ gịnị? Were aka gị gosipụta m ihe ndị a n'okpuru tens and units. Ị mara ndị nke ruru tens and units, deere m ya. Ị mara ndị nke na-erughị tens mana ha nwee units, mee gịnị? Gosipụtakwa m ya otu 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 otu. I mechaa ya, zitere m ya na zie m @mmụtadịụtọ.com. Ruo izuụka ọzọ m ga-abịakwa ịkụzikwara unu ihe ọfụ ọzọ. Aka m bụkwa onye nkụzi unu, Maazị Ọchanigbo, na-asị unu ka emesịa.